Igbo mama no konye chiri azere biko no enwere ihe onyonyo m chọrọ anyị lee ihe onyonyo a iplay gana ọ kọwara the importance of mmadụ iwu onye Igbo, especially Africans, to stop biko stop denigrating your forefathers, stop denigrating Ndị Ichie no onye mụrụ gị here ndị enwe ha ndị bekee na-akpọ genealogy ọha eji etu abụrụ atụ ewala. So you must be proud of ndị kpọtara gị n'ụwa ya Ndị Ichie, you understand. Ị ga-ahụ ga-asị Jesus son of Solomon, son of David, from David again etuga dị abụrụ Abraham, from Abraham eruo na Adam na Eve ụmụnne wetala. So that's how, like mo okem na awụnwa Chiekeji, Amadi, Nkwo, Anyadike, and the genealogy goes on and on and on. You must respect Ndị Kpọpụtara Noah. That's how it's supposed to be. Do not let any Ndị Okpere ndị a na-akọrọ gị, don't respect Ndị Ichie gị, don't respect your grandfather, your great grandfather and all that. Meanwhile, ha ga na-etu abụrụ na-etu ka Solomon ji wụrụ nwa David awụrụ nwa onye awụrụ onye through Abraham, you know. They let you do that. They do that, but they don't want you to do that for yourself. But let's watch this video. They won. So the white man did not bring a whole vocabulary, which becomes the operative of modern Christianity, if he did not find the African already as religious and as spiritual. The problem is that when a white man found a black man kneeling under a tree, or sitting at a graveyard, or sitting in a river, ndimona maponga, ndimona nokwara, ndimona vuzijena, shigaramboko, garamashamba huda, tandamana, ndimona mchirambok sesera, mfonango kuba, chirira na wane wewanji, and this you are because relating your history to say this man is worshipping trees, this man is worshipping the river, this man is worshipping the sun. But you forget that in Africa, we do not worship ancestors. Let me correct that. We don't worship them. Our historical connectivity to our forefathers is put in spaces of religious connection. That before you connect with the one who made you, you access by firstly recognizing those that have brought you to where you are. And as a theologian, that's Matthew chapter 1. Jesus, the son of Joseph, the son of Boaz, the son of Rehoboam, the son of Solomon, the son of David, the son of Perez, the son of Jesse, the son of Abraham, son of Lamech, son of Noah, son of Methuselah, son of Seth, son of Adam, son of God. So how then do you become a Christian and throw away your genealogy to accept a Eurocentric genealogy which does not connect with you? Did God make a mistake to create you? The answer is no. You can access your forefather. You can access God through the knowledge of your forefathers. So our knowledge of our forefathers is what we call sacred history. It was not left for the schools, but at moments of worship, you needed firstly to connect with who you are, where you come from. How do you end up here? If you get other tribes right in Benin, in Somalia, and in Mali, people are able to go back 16, 20 generations on their fathers and on their mother's side, reciting from memory, because this knowledge is taught from day to day. Come to the southern part of Africa, their children we have walking today, we don't even know who their father is. We don't even know who their mother is. And in the name of Jesus, who's a tagat? When the channel, please one or two things because respect Ndị Ichie, respect Ndị Kpọtara Gị n'ụwa. And na him kwuru. Once again, awụ nwa Chiekeji Kemakolam, ewu nwa Amadi Ọha, ewu nwa Okerafọ, ewu nwa Nkwo, ewu nwa Anyadike, and it goes on and on and on and on. Gbalịa mara ndị mụrụ gị, gbalịa mara ndị Ichie gị, gbalịa mara ndị kpọrọ n'ụwa. Ịnụna all important. Ahụ ndị Christian jikwa mara sa Jesus, Emmanuel, nwa Solomon, nwa David, nwa Jacob, Isaac and Abraham. Ọkwa bijikwa ishe ma onye mụrụ nna gị, onye mụrụ nna gị, na onye mụrụ nna gị. All your good ancestors can be called upon. The same way people ejikwa kpọ ndị ke nwụọ ma nwokpe mekpere. Kpọkọ ndeke gị enweghị omere, kpọkọ ndeke gị ndere mma.
Ndị Ichie, ndị ka ejere, ndị ka kpara agwa ọma. They're in good places. Yoala, they won. We4We Media Pinnacle Entertainment.